Igbo ndị ọma m ji eme ọnụ, ekele m ụnụ. Anyị awụchaala ọzọ n'izuụka a ịkọrọ ụnụ akụkọ ọzọ n'ihe omume Ufe Ndị Igbo. Ọlamma, Papa, achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. Ọ dị mma papa. Otu mgbe ruru n'ime otu oke ọhịa nke e jirila ịchị ọchị na udo wee mara n'oge mbụ, bụ ebe otu ọdụm bi n'ime ya. Ọdụm bụ eze ụmụ anụmanụ, onye na-enweghị obi ọjọọ ma bụrụ eze nke ụmụ anụmanụ niile hụrụ n'anya. Mana ihe niile gbanwere ụbọchị nwunye ya nwụrụ. Nwunye eze bụrụ ume na ogidi nke eze ọdụm. Ozugbo ọ nwụrụ, iru uju wee rie obi ọdụm. Obi mwute ya wee mechaa bụrụ obi ilu, ebe obi ilu ahụ mechara bụrụ obi ọjọọ. O kwupụtara onwe ya dịka eze ndị eze nke oke ọhịa ahụ niile ma gwa ụmụ anụmanụ niile ife ya ofufe na iwebatara ya ihe oriri kwa ụbọchị. Ihe oriri mgbada, mkpụrụ osisi, azụ na mmanụ aṅụ kwa ụbọchị. Ọdụm achọghị ịma ma anụmanụ ndị ahụ ha dị nta, dị ike ma ọ bụ nwee ume. Ha niile ga-eso tụkọta ihe oriri ahụ kwa ụbọchị. Onye eze ọdụm wee kwụsị ịchụ nta anụ ma nọrọ n'ụlọ na-eri sọ ihe oriri ma na-arahụ sọ ụra. N'ihi nke a, ọdụm wee buo oke ibu ma dị umengwụ.